Ndị be anyị, ekene m ụnụ. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m ụnụ ma kene ihe na-emere ụnụ ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ụwa Dị Omimi. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Nonso kwuru na ya chọrọ ịga hụ nwa nwanne ya nwoke bụ Ikechukwu n'ihi na o teela aka ha abụọ hụdewere onwe ha. Nonso kwukwara na o nwere obere nkata ọ chọrọ ka ya na Ejike kpaa. Mgbe ha abụọ jikechara ịgaba na nke Ejike, ụgbọala ha malitere nyewe nsogbu. Mbọ niile Nonso gbara iji hụ na ụgbọala ahụ zara oku dị ka a na-awụsa mmiri n'elu okwute. Nke a mere Chiọma jiri wee kwuo sị na ọ dị ka Chukwu achọghị ka ha gaa be nwoke ahụ. Ka ihe ahụ na-eme, Chinwe esichaala nri na-echezi Nonso ka ọ bịa rigbuo onwe ya. N'ikpeazụ, Nonso na Chiọma bara ụgbọala ọzọ wee gaa na nke Ejike. Ka ha batara, naanị onye ha hụrụ bụ Chinwe. Chinwe nabatara ha nke ọma ma bupụtara ha nri. Chinwe gwara Nonso ka ha ribe nri wee na-eche Ejike ka ha wee lọta. Ka o kwuchara nke a, Nonso kelere ya wee gwa ya ka ha zutu obere ike tupu ha eriwe nri ahụ n'ihi na ebe ha siri bịa tere aka. Nonso amaghị na Chinwe tinyere ọgwụ na nri ahụ wee na-echezi ka ha rie wee bụrụ ndị nwụrụ anwụ. Apịtị amaghị onye ọbịa. O teghị aka ka O teghị aka ha kwuchara nke a, Ejike na Ikechukwu wụchie. Nonso na Ikechukwu makụrụ makụrụ mgbe ha hụrụ onwe ha. Ikechukwu kelere Nonso na Chiọma wee gaa tinye aka na nri ahụ Chinwe dọbara. Ozugbo ezigbo agụụ ji ya, ọ bịara egbu m gbuo onwe ya abụghị ajọ ọgwụ. Mgbe nke a na-eme, Chinwe nọ na nọ Chinwe na-asa ahụ. Ka Chinwe sachara ahụ pụta ka o butere di ya nri, ọ hụrụ Ikechukwu ka ọ na-ata anụ dị na nri ọ dọbara Nonso na Chiọma. Chinwe tiri mkpu dị egwu nke mgbe ọ hụrụ Ikechukwu ka ọ na-ata anụ mana o nweghị onye ga-aghọta ihe mkpu ahụ o tiri pụtara. Gbanịa sonye ka ị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Ụwa Dị Omimi. Ndewo, ka o mesịa.